Imela, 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 onye nwanyi imela. I sing a worship song. Oh, a worship. A worship. Imela. Hey. Imela. Hey. Imela. Chere, chere. Hapụ egwu. Kpee ekpere, oh. Hapụ egwu. N'aha nna. Amen. Ọ bụ n'aha Jizọs. Eo! Nna. Eo, ọbara nkịta okwu juru n'ọnụ ya. Amen. Ugwu a na-arị atọ egwu. Ee! Anyị bịala n'ihu. Lekwa anyị lekwa ọrụ. Ị kwere na nkwa na ị ga-eji ụmụ ruru ọrụ wee mee gịnị wee chaa anyị mma. Ọwa ụdị ihe o kwuru. Gị seta anyị bidoro n'ọrụ nọ. Ya wuru nwoke wuru nwaanyị onye ga-abịa itinye asọnda n'ime ọrụ nọ. Nna buru ya kala ya n'ime mmiri na mmiri gbagbuo ya n'aha Kraịst. Nwoke ọbụla ga-abịa ime anyị lụsugad nke anyị nwetara ọrụ. Lekwe elekwe machari. Fire. Lekwe elekwe nwambela. Fire. Ya bụrụ onye isi. Fire. Ga-asụ. Fire. Na ọrụ anyị bidoro nga. Fire. Na ya gada arụ ya dịka otu esiri sa anyị rụọ ya. Fire. O fopụ fopụ onye ọ. Fire. Ya Chineke kpọ onye ọwa kọwara Fire. Fire. Onye ọwa ka anyị. Fire. Fopụ. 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 Fire. Fopụ. One time. Fopụ. Fopụ onye. For where? Asị m fopụ. Fopụ onye. Fopụ. A ga-ebufe fonu. A ga-ebufe fonu. So ya bịa wụrụ. Fopụ, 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 fopụ. Efe ude. Don't touch. Fopụ, fopụ. Lọnụ mechie eke nwee kpọtụrụ tata akpọtụla gị na daycare. Ele launching bus gị nweta gị n'elu janglova gị na-eme sikre nwipre sikre ụmụazị ibe gị nọ n'ime ọcha na amahụ gị from 3 to 3 ya wee nwee ọhịa gị bịa n'etiti ụmụ mmadụ bịa nga na-ejisi ibe anyị na-ewu tata sikre sikre bịa ṅụrụ ara amụrụ gị n'abalị. Kọpụ otulu ụgbọ ụlọ. Mechie ọnụ gị. Mechie ọnụ gị. Nwatakịrị anụ ebe ọ bụ enwere ihe o mere gị. Onye nwatakịrị? Mgbe ọbụla gị na-anụ na-agagharị na-achọ na ị ga-achọ ụka. Ọnwụ ya nwere mere onwe ya o ji sọ ntị shikpa. Ọnwụ ya wa mgbe ọbụla gị na-agagharị ebe a na-achọkwa onwe gị n'ụka afụ ya aka. Afụ ya aka busybody. Afụ ya aka. Ị ma na gị dịrị ogbo n'akara gị akwa akpa ha akpakpa. Wipre. Imo. Ka m gwa gị, o zuole gị. Ị nụla ya? Mahadum ị gara wụ ihe m gara. Ebe eji m first class pụta na uni mahadum. Kpam. Ịkpagharịa m, mmali elu zaa gị aka ntị. Nwa wọwa iwe ya niile esi elu. Elu kole m down on you. Elu kole m upper on you. Kole m down on you. Elu ko upper upper on you. Agaghị m eblame gị, ihe m ga-eblame wụ ndị werele nwa dimkpa ọmarị ka m. Eweta m ya wụ n'ọgbọ ụmụ anụmanụ. Ndị otulukwu na ndị brief academies. Ndị na-enwe the grade. Ime m were agwa moto ebie gị isi ọkpọ.